Onye nkuzi enweghị nwanne. Sọsọ m ka amụta. Chai! Obego ji m atọ m ka anya m. Onye nkuzi mụma. Onye nkuzi. Ka ife akpị. Onye nkuzi ugogbe anya ikpu melụ gị dịka dọkịta nkịta. Fiofia gala ọnụ ntị m afọ anya m. Isi gịnị akpị? Onye nkuzi asị m na ugogbe anya ikpu melụ gị dịka dọkịta nkịta. Ọkwa nkwue na-asị na Denise ekwukwa. Ọkwa nkwue na-asị na Denise ekwukwa. Mmemme m tịkọrọ m anụrụ ife ikwu. Ọkwụ na-afụgo onye nkuzi a. Mmemme m tịkọrọ m anụrụ ife ikwulu akpị. Onye nkuzi mụma. Onye nkuzi. Iwere ọgịka mma ya kịta iwere ọgịka mma ya kịta. Onye nkuzi mụma abụzi m ọya na-aya aya. Ịma ọ na-eweta gị weta ajọ ọya. Mma ewere ajọ ọya maka ajọ ọya ga-egbu m nwa nso nwa mana gị nwa ga na-egbu m obele mmesịkwa mma nwa nnọrọ ọdị ndụ ọnwụ ka mma. Ọkwụ na-afụgo onye nkuzi a. Ịbụ ajọ ọya iwere. Onye nkuzi mazi ụma. Gwa m ife ị na-akpọrọ m ọsọ bifo nwere ihe a kụja gị isi kịta. Onye nkuzi egbula m biko, achọrọ m ịjụ gị ma nri a ikpuchiri dị n'akụkụ tebụl gị na ị ka ga-erie. Fiofia gala ọnụ Fiofia galakwa ọnụ ntị m afụkwa anya m gịnị ka m ji sikote tata ka ihe ji sikotere ụmụazị a taa iwere. Onye nkuzi iwere nsogbu adịrị ya iwere ihe ajụjụ ịjụ nkịta jụọ m ya na mkpụrụ okwu ka mmanụ na-eme ụma. Ọkwụ na-afụgo onye nkuzi a. Ka mmanụ na-etala akwụkwọ ka eze ibe. Onye nkuzi ajụrụ m gị na nri a ikpuchiri dị na tebụl gị na ka ya erie. Nke a gosiri na ọmụma iwere ọkụ ifuru ajụjụ ịjụ m iwere ifuru ajụjụ ịjụ m ịpụ ịkpọpụta chi gị ịkpọpụta ike nga gị. Onye nkuzi mụma. Ịkpọpụta ndị agwụ gị. Onye nkuzi mazi ụma. Ịkpọpụta aja na be nna gị ịkpọpụta ndị ichie be nna gị kpọkọ ha ncha ọnụ jụọ ha ajụjụ anyị jụrụ m jụọ ha na nne ikpuchi na ha erie ife ọka ịdị ka emu ime ọka. Onye nkuzi mazi ụma. Iwere ị na-ajụ nna m ụma ị na-ajụ nna m ụma ọkwa ifuru gị nka m gwara ife a na kụgbue gị ka agwọ asị na m egbu ọchụ. Ọkwụ na-afụgo onye nkuzi a. Enwedị m efe gị bịa ọnwụrụ keza ya. Onye nkuzi. Ụmụnne ole ka ị nwere ọnwụrụ akeza ya. Onye nkuzi sọsọ m ka amụtalụ na be nna m. Sọsọ gị ka gịnị mee? Ka amụtalụ na be nna m. Fiofia galakwakwa ọnụ ntị m afụkwakwa anya m ọnwụrụ akeza ya. Onye nkuzi. Isi nọọsụ ọsọ gị ka amụta na be nna gị. Onye nkuzi enweghị nwanne sọsọ m ka amụta. Chai! Obego ji m atọ m ka anya m. Onye nkuzi mụma. Ji m atọ m ka anya m. Ọkwụ na-afụgo onye nkuzi a. Ama na ịlaikili episode a na biko tụsalụ m ya subscribe ozugbo. Ọ bụrụ na ọ na YouTube ka ị na-watch subscribe ozugbo. Ọ bụrụ na Facebook page m am.themis follow onye ozugbo biko maka nke ka nke na-abịa ịghọtago ife ada akọ n'ebe ọ na-adị na ọkọ ebe ọ na-adị ma na ọ bụla ebe a ka ọ na-adị